Ọdịmma ọ bụ otu a ka anyị ji anabata unu na oge kpakpando nke ụbọchị taa n'ụzọ pụrụ iche. Anyị na-apịa nkwa wee na jiri ya wee na-eche onye ọbịa ukwu anyị na-atụbụ anya n'izuụka gara aga. Anyị tụrụ anya mana o mesịrị o ruteghịzi. Taa kwa anyị ka na-atụ anya mana o ruteghị. Nsogbu adịghị, isi mkpe ka nọ na mkpamkpi. Ọ bụ isiokwu ahụ anyị ji izuụka gara aga ka anyị ga-emetọpụzi agbata ya tata. Ya bụ agbata nke abụọ ya, ọrụ ndị eze ọdịnala. Dịka o si adị, ọrụ ndị eze ọdịnala nakwa okwukwe mmadụ kwere na ọdịnala ya na ka chi ya si kee ya bụzi ihe anyị ga na-atinye na ọnụ ya na agbata nke a. Abụ m Chiziani Tochukwu, anọgoro ebe a wa Chibueze na-ebuba ya na Kpakpando TV nke rụziri ụwa niile, ebe ụmụ Igbo nọ na-ekirizi ụmụ ihe niile anyị na-eme dịka anyị si akwalite omenala ndị Igbo n'ụzọ pụrụ iche. Cheta na ọ bụ na ọrụ mgbasa ozi kara aka Solid FM akara 100.9 bụ akara eji eweta anyị na Igbo ekwurekwu gị na-epie ya n'ebe ọ bụla epie ha ofu maọbụ otu efu kpọm na itoolu. Ine ya ego anyị na ebe ọbụla ị nọ. Enwekwara ike ije na ọba ebe a na-apịtụ akara eji ewetagasị ụmụ ihe dịgasị iche iche na mgbasa ozi dị iche iche. Ije ebe anyị pịtụọ akara Solid FM iwee rụziri ebe ọbụla ị nọ wee na ego anyị na mba ụwa dum ka o wee kpọọ omume. Abụ m Chiziani. Amechi Ugwuela awuchiela maka na anyị ezuola ka aha iru udene. Anyị ga-atụtụ ngịga. Amechi, kelee ndị Igbo. Igbo ekene m unu, daalụ nọ. Ama m na onye ọbụla nọ mma. Ọ dị mma, anyị ga-agbapụ ọsọ ozigbo. Amechi nọ ka o si ada na ala mba ụwa dum. Nke mbụ anyị na-ekwu tata bụ ọnọdụ nke ha anyị kwufọrọ n'izu ụka gara aga, mana ebe anyị ga-esi wee tiezi ọnụ bụ okwukwe mmadụ ikwe otu Chukwu si kee ya nakwa ofufe Chineke nke ya kweshie na ya ike ka ihe wee dịrị ya na mma. Ajụjụ m wee bụrụ, gịnị ka ị chere na ndị eze niile ụfọdụ n'ime ha a na-atinyegasị na-achị n'ala Igbo anaghị eji ntọ na ana omenala Igbo achị ndị ha na-achị kweshie na ya ike, dịka ịgọ mmụọ, dịka ndị be anyị si agọ mmụọ na gboo? Ndị nna nna anyị ha na-aga mmụọ. Ewe obodo dị iche iche wegasịrị ebe ha na-efe chi ha dịka dị iche iche. Abịa na be anyị na-agba na anyị were nneche, anyị were ana agba anị, anyị were ana ogbeke, anyị were esu, anyị were aduru, anyị were ebe dịgasị iche iche gbara ọkpụrụkpụ a na-efe anyị na-efe na-agọ mmụọ anyị n'ụzọ pụrụ iche. Ọ dịile oge ahụ ọ na-eji abụ ndị mmadụ wee esemokwu na obodo dị iche iche, ha bịa na be anyị na ogbeke ana ogbeke bịa nwụọ iyi. Ọ bụrụ ya aka ya na-adịghị ọcha, ọ gaghị agba afọ, mana ọ bụrụ ya aka ya dị ọcha, ọ ga-agba afọ. Emesịa fichaa ya ahụ, mee ya ọ bụrụ oriri maka na o ji ọfọ ihe egbughị ya. Mana ugbu a ndị kwesịrị iji ọfọ, ndị eze ọdịnala kwesịrị iji ọfọ jiri omenala wee na-achị ndị ha na-achị. Ụfọdụ n'ime ha adachi ya. Ihe ha na-achịzi bụ ejiri omenala ọbara ọfụ na-agwa ya ọgwa, mana onye ha sị na ya bụ omenala ọdịnala. Ngwa n'elu ihe na-eme na mba ụwa dum, omenala abịara abịa ugbu a. Ọkwa ịnụrụ maka na ihe batara ugbu a, ọrịa ọfụ batara ugbu a na-akpọ gịnị ka unu kpọrọ ya? Coronavirus. Asị na coronavirus. Coronavirus COVID-19 bụ ihe gbaziri ebe niile ugbu a. Anyị wee na-ajụ, o si mba ọzọ bata, ndị okwukwe ndị bịara abịa ebe isi obodo ebe ha si weta okwukwe ha si bubatara na obodo ndị isi ojii. Ha siziri ka onye ọbụla mechie ụlọ ekpere ha ka achọba ụzọ a ga-esi wee were ihe a wee
nrịanrịa chute aka anyị wee na-asị unu afọrọ na ọ bụ omenala nke ndị mba ọzọ na-afọrọ ka ha si eme nke ha ha chọọ ime ha ejisie ike bidogoro n'ebe ha si ekpere chi nke ha wee tụba atụmatụ ka a ga-esi wee mee ihe a na-eme mana gịnị mere na ndị e nyere ọfọ n'ala Igbo adịghị eji otu anyị si agọ mmụọ Amaechi, gịnị ka ị ga-ekwu gbasara nke a? Nwanne m nwoke, ihe a niile bụ ihe na-egosi ka nghọta oge ugbu a si wee dị, maka na ihe ọ ji bụrụ na ya bụ nghọta gbarụgharị bụ na anyị afụgoni ya. Ọ na-adị mma ka ikuku kwuo ka afọ ka ihe ọkụkọ bụ akpagharị ka ọ dị. Ma ndị Igbo bịa kwuo n'okwu ọzọ sị nọọ ikuku kwuo amarụ na fada na-eyi traụza. Ma anyị ji wee na-ekwu ya, ndị anyị nwa bụ ndị omenala ada ekwuzi okwu maka na abịa gwa anyị na onwero ihe omenala anyị ike adịrọzi na ya, na ihe niile nọ alụsị nọ ihe aka mere na ọ nwụrụ anwụ na-apịara ya apị na nke dị ndụ bụ akwụkwọ nsọ ha ji na ọ dị n'ime ụlọ ụka na ihe a na-eme. Nsogbu adịrọ nke onye na-eme ya masịrị ya, mana aka sọrọ ya ji fido n'isi ọnya nwa, mana ha na-ekwu na-asị na nke ha bụ akpọ ọza ebe ahụ ka ike niile gwụrụ, na ebe aka ike niile gwụrụ, na anọrọ n'elu ya anaghị ebu amụma, a na-afụ ụzọ, anaghị atọpụ ndị mmadụ na-agbụ. Ha sị na ha na-atọpụ ihe a na-eme na-atụkwasị gị aka n'isi, ebido gị aka nsọ, tee gị mmanụ nsọ, mana ọ bụ ebe a ka anyị na-atọpụ agụ nke bụ ihe a niile ka a na-eme ya eziokwu, ka a na-eme ya bụ ka a na-ana ndị mmadụ ego, na-ebute ọgba aghara n'ezinụlọ, na-ebute ọgba aghara n'obodo. Mana ndị isi ha na-eri na-aba na-azụ ụgbọala elu na na-alụ ụlọ elu na mana ifugoni ya o ruo na mgbe a bịara nwee nsogbu maka etu a ahụike a si wee ndị mmadụ, ka m gwa gị, ọ bụrụ taa ka e bidoro iruo ọ bụrụ na o nwere ha ga-emenwu, mana ihe amara ọ bụ maka na o nwere ka ọ bụ na ofu onye na ofu onye jere imecha nwere ihe merụ. Mana ozugbo mba ụwa kịta, ndị alakụba ebe a na-akpọga ndị be anyị, a na-eje ebe anwa arọ ebukọrọ ihe ọbụla jee ebe anwa na a na-eje ka eje kpere Chukwu, agbachiela ya. Chineke nọkwa na-ene ha ihe a asị onye ọbụla abịazi na ihe ka nte abakwutego nte n'ọnụ. Ka a na-ekwu n'Italy, Rome ebe bụ isi ya na Jerusalem ebe a mụrụ Jesu, ebe anwa niile asị mmadụ anụkata na kịta ndị mmadụ na-anwụ ka ọkụkọ n'Italy. Na-ajụ ọ na Chineke a nọrọ? Anyị asịrị na Chukwu adịrọ, mana anyị ma na Chukwu dị, mana Chineke ji ihe egosi ihe Chineke ji ihe egosi na ndị mmadụ ji ahịa aghọrị ndị mmadụ na asa ndị mmadụ isi. Ihe a na-asị gị hapụ, ị na-anụ ya na-agwa gị bịa na nke a na-asị gị bịa na ya, ifugonu ka o si wee dị. Ụwa gbara onye ọbụla gharị, naanị Chukwu bụ onye mma ka o si wee kee ụwa. Amaechi, ha na-ekwu gịnị mesịrị na ndị eze a dị n'ala anyị? Ana m abịa maka na ihe a niile ọ bụ na ihe emerọ, ọ dịghị ka onwe ihe ịmarọ, ma ọ dịghị ka onwe ihe na-eme na-agaghị n'azụ ị kwesịrị ịbụ iso ha wee na-eme na ya bụ na ị mere na ndụ adịrọ. Ifugoni ya ma onye ukwu ma onye nta, onye ọbụla n'ọsọ, ma oke na ngwere, onye ọbụla n'ọsọ. Biko, ọnụ a na-asị ha bụ ụfọdụ asị ha bụ afọ a ga-asị gị na ihe na-eme gị bụ na ị nwere okwukwe, kedu ebe ndị okwukwe nwa nọ? Na ihe na-eme gị bụ na ikpere ekpere, kedu ebe ndị ekpere nwa nọ? Na ihe na-eme gị bụ na na-ebu ọnụ, kedu ebe ndị nwa na-ebu ọnụ? Na ihe na-eme gị bụ na gị weta ego ka ị wee kwụọ tait, gị weta ego gị, ma kedu ihe a niile, kedu isi mkpa niile ihe a bụ? Ekpere niile a na-ekpe, a na-agwaghasị na a na-ekpe ekpere n'obodo ada adị mma, ihe a niile a na-eme n'obodo ada adị mma. O nwere ihe ọ na-agwa unu, ọ bụrụ onye ka ma na ọ bụrụ na anyị ka nọ ebe anyị nọ, maka mgbe anwa
ụdị ajị ha dị etu ada abịa na be anyị a na-amara ihe a na-eme. ọ bụ na ụdị ha mee maka na nkụ dị na mba na-eyere mba anyị abịago jidebe anyị wee kwatuo jide dị na be anyị wee metọcha anya adịzi etu a ndị eze na ndị igwe na ndị bụ ndị ọdịnala na be anyị ndị yere ọfọ obodo Chiziani anyị ma osisi ọfọ osisi ọfọ abụrụ afịfịa ọ bụrụ ebe niile ka ọ na-epu onye ọ bụrụ mmadụ ncha na-eji ya mana ọ bụrụ na ịkwadochasị na ị ga-eji ọfọ baa gị aka ọfọ maka na onye ji ya ị ga-abụkwa na onye eziokwu bụrụ onye aka nkwụmọtọ bụrụ onye ezi ụzọ onye bụ igwe maọbụ chief maọbụ eze ịma na mgbe gboo mmadụ ama anọkọtapụtasị na ya bụrụ gị igwe maọbụ oyiji ka ya ọ Chineke na-echi eze ma etu Chineke na-echi eze bụ ịkọrọ ụbọchị a maka onye jere oyizi ịbụrụ onye isi na be anyị ọ bụrụ na ị nwere ego ịma na mgbe a na-achị dịka onye mmadụ si onye kachacha wee tọọ ịma na orugo gị na orugo gị nwere na-eneji gị anya maka na ndị be anyị na-asị gị iwerekwa nke ruru onye ịbịa bụrụ onye bụrụ gị ụzọ wee were ihe onwe ọkweta ka ị ga-esi wee bi ụzọ wee na ya bụ mgbe anwa obodo ga-apụta amanụ gị nwa bụ onye o ruru bụ onye ga na-edu obodo na-achịkwa obodo enekwa obodo anya gị nwa bụ obi ha na akọ na uche ha dịka ndị oyibo na-akpọ conscience maka na anyị na-ekwu na onye okenye ya na Chukwu nọ nso kedu ihe ọnyanwa nọ na-agbata ndị mmadụ na ndị mmụọ Chineke na ụmụ ya bụ ndị okereke mgbe anwa enye gị ọfọ ewee duo gị n'ọnụ iyi ọrụ i wee kwuo si na taa ka nkwụmọtọ wee kwuo eziokwu kịta a ga-apụta onye ji kpacha ego nke ọ bụ na ogwuji egwu wayo ogwuji awayo kpara ego nata echie ya echichi mgbe a na-echi echichi ewelu krọs wee nye ya maọbụ ewere akwụkwọ nsọ tinye ya n'aka mmụọ ada asị nye ya asambodo mmụọ ada asị na krọs na akwụkwọ nsọ ndị ọ bụrụ ihe na ọ bụrụ ihe mana ya na-ekwu bụ ọ bụrụ na ị na-abụ n'ọfada ka ị na-echi enyere gị krọs ijebe n'ebe krọs na-arụ ọ bụrụ na ọfada ma ụkọchukwu ka ị na-echi enye gị baịbụl kedu ka a ga-esi wee nye gị baịbụl maka omenala ya ji wee na-ekwu bụ na ọ dị ka a ga-asị na ewere ihe ya na azụ aharụ wee tinye azụ n'ọnụ o wee bụrụ ya ndị a na-atụ egwu Chukwu maka ọdịnala maka na o nwere jikọta ha na Chukwu na ana ndị a ada eme ihe obodo chọrọ ihe sọrọ ha ka ha na-eme maka na ha mee ya o nwere ga-eme ya maka na ọ bụrụ obodo ọ bụrụ ana ọ gaghị ere ha nne ọ bụrụ ha duru ha ọrụ maka na onye duru gị ọrụ onye Chiziani ị na-eje ahịa ntụọ gị ahịa tobere atụọ gị ahịa ihe ọ na-egosi bụ na ị nata na ị ga-agwa ya ka isi wee ji mana ọ bụ na atụ gị ahịa tobere atụrụ gị ahịa ịnata ahịa ọ gbasara ya ịnatara ahịa ka isi wee ji agbasara ya ọ jụọ gị ese ị gawara onwe gị o nwere ihe iziri ya dozie gị etu a ka o si wee dị anaba anyị na ndị bụ ndị igwe kịta o nwere ihe jikọ ha na ha Amechi ịma na ihe anyị ji na-eweta ihe a na-atọpụ ndị mmadụ agbụ ekere ha n'ime mmụọ na ihe niile na-akapụ ha bụ na ụfọdụ ga-anụ ihe ha agaghị ewe obi icheta na tupu asị ha mechibe ebe a maka na ihe eji sikwa na emechi ha ka egbochie nrịanrịa ọzọ dị ka ibe ihe anyị na-ekwu ebe a ka onye ọbụla fie ise n'anya ụfọdụ ka a ga na-alafụkwa na-asị ha na-enweghị ihe na-eme na nrịanrịa ahụ na-enweghị ihe na-eme ha bịa na okwukwe ha ga-agwụ ha biko ụmụ Igbo ihe a pụtara yilo ndị ọcha ugbu a ha ka na-achọ ka a ga-esi mee ya ọ na-adanata ka anyị na-asị gị biko na-asa aka gị ọfụma na-ezere ebe adị igwe mmadụ nọrọ ịmara ihe ga-edebe gị ịdị ọcha ị na-adị ọcha na-ezere ihe ọbụla bụ ihe mmakụ mmadụ maọbụ ikwu aka maọbụ ihe niile ị na-asa aka gị jiri ncha na ogbo na jiri ezigbota ncha na-asa aka Chiziani
ọkwa anyị na-ama ka m gwa gị ihe kacha mkpa onye ọbụla ga-ebu n'obi onye nwere ebe ọ bụrụ na ebe ị na-eje adịrị oke mkpa nọrọ n'ụlọ nọrụbe gị maka na ndị Igbo si na oke osimiri na onye ọfụrụ ka ọ na-eri onye ọfụrụ ọkpụ ya ka ọ na-eri a sịkwana na onye isi ekpere ga-asị na gị na ịbịa na a ga-awụ gị mmanụ anyị ji esi nri na a ga-eme gị nke a na a ga-eme gị nke ọzọ biko mgbochi ya ka ọgwụgwọ ya ndị ọcha ebe esi wetara ụlọ omenala unu na-aga ofu ndị unu bụ n'isi siri onye ọbụla nọgode ya ugbu a ka a na-achọ nchọpụta na-ayọ Chineke ka Chineke guzite ka a ga-esi nrịanrịa ga-esi wee na ekwana ka a lafuo gị si gị na a ga-eme ekpere abalị na a ga-eme nke efifie maọbụ na a ga-eme nke a ga-eme ebe ha si gbote ya si gị ha nọgodoro di ka a chọta ihe a ma pope n'onwe ya ma bishọp n'onwe ya archbishop n'onwe ya ma chief imam na Rome na Mecca o nwere ebe karịrị Rome ebe pope bi o nwere ebe karịrị Church of England archbishop o nwere ebe karịrị imam chief imam na Mecca ha ncha niile onye ọbụla nọ na bịa kịta onye ọbụla nọ na bịa kịta nọrụ na be gị onye na-asị gị bịa ekpere abalị onye na-asị gị bịa nke a ọkwa ihe i butere iburu Chineke mana ya dị anyị mana Chukwu dị mana o nwe ka Chukwu si eme mmadụ asịzira maka na o nwe ofu onye pụtakwara na onyonyo TV na-ekwusị na ọ bụgodu na ị na-abịa ụka gị mara etu ị ga ọ bụgodu na anyị na-arụzi ọrụ na ego anyị na-enye ha gị wetawu ya kedu ebe ị ga-esi weta ego na ọ bụrụ na ị na-arụ anyị nụrụ na maka na asị isi mechie ugbu a na ụfọdụ abụghị usoro a ga-eji si n'ụlọ akụ na-ewejere ha ego ha ga na-atụ kwa ụda ha na-atụ asị na kedu ihe a na-akpọ transfer ụtụ isi ụtụ ka na-emezi bank transfer ka a na-atụ oke na oke ụzọ iri ha na ihe a niile bụ maka ego etu a ga-esi gịnị ka a na-atụzire gịnị ka onye ka a na-enyezi oge etu a ga-esi wee nata ndị mmadụ ego ha niile ha natagoro ka Chineke wee mere ha ihe kedu uru ọ bara eze Enugu abatago ihe anyị na-afụ kịta etu o si wee dị eze Enugu ekele gị eze Enugu anyị na-ekwu ihe agbatara isiokwu anyị wee bụrụ ndị eze enyere ọfọ ka ha na-edozicha ebe anyị na-ekpere chi anyị na-agọ mmụọ anyị ụfọdụ n'ime ha ji ewere omenala ndị bịara abịa wee na-anya isi were ka ama m na-enụ n'ọrịa batara ugbu a Chineke a na onye ọbụla na-ezere ugbu a na-ayọ Chukwu anyị na-asị na ebe a ha ji ezeta nke ha na asịzi ha mechizie ebe ahụ ha mechizigodo ebe a ha bịakwana maka na ibe a anaghị ama onye bụ ya na-adị igwe nke ebe ọbụla ejuru eju otu a na ekwesịghị ka onye ọbụla nọgodo ka mbebe nchọpụta mara ka a ga-esi chọpụta ihe ha maka na mgbochi ya ka ọgwụgwọ ya anyị wee na-asị gịnị ka ị fụrụ maka ndị asịrị na-edebere anyị omenala anyị ha were omenala ndị ọzọ wee na-achị dịka ndị igwe na eze ịma anya bụ ihe ọ dị atọrọ mgbagbo mana ọ kacha njọ ka a ma na-eche agha ịma na igwe na-echifu nwaanyị okwu maka onye eze a na-egwepụta eweta n'ime obodo ọ bụghị onye gụrụ akwụkwọ ma ọ bụ onye kacha mmadụ ma ọ nwere ego mana ụwa bụ ije kwachi ịka okwu na-aka adị n'ụka okwu ọzọ adị n'omenala iji Baịbụl n'aka iji ọhụrụ n'aka ụfọdụ na emechi omenala ụfọdụ anaghị ekwe n'omenala maka ka e were isi n'ọnụkwu eji ụka maka onye na-ejighị ahụ ndị ụka ọhụrụ a na-esi na-ekwensu ya bụ ka ma were iji ụgha ahụ ọcha ndị ụka ha achị banakwa na ọgọkwa ama ha na-agọrọ ịgụ ọma ọsọ mana ịgụ ọma bụ Chineke nyere ndị Igbo ọ pịara aka bụ ndị na-awụ ezigbo ihe bụ ndị asọ ụwa mgbe ịchọ ọgwụ iji kwechie pastọ ma ụkọchukwu mana okwu agwụ ihe na-awụ Chineke mana achịkwa ma ha na ọ bụga ọ dịghị mba echi eteke fụtara onye abịachiri nya kpekwere ekpere nya kpee Chineke abaghị arụghị ị na-ekperi ma dị ekperi Chineke onye mwere ka ekpere Chineke ndị na-ekpere ekperekwa ndị kpegbucheworo ndị kọ n'ohu ekperi mefụta obiba n'ụlọ ụka kpere ekpere o kpetere onwe onye ya bụ okwu ya mfụta ya maka ndị be anyị ha ejekwanye ndị na-asa mmadụ isi gị wetawa ọkụgịrị nke a were asa gị isi Chineke anụrụ onu Chineke okwukwe ya ga-atọ na okwere ma onye ahụ kwere ma o kwere na ga-atọ dịka onye isi nchụaja dịka isi kwa ikwu ka anyị si eme ya na ọ na-asị onye ọbụla gụọ n'ọnụ ya ọkwa otu a ka esi eme ya abịa na ebe ị na-agụ mmụọ na ebe n'akamangwo kedu ka gịwa si agụ ya gị na eze ọdịnala bunu sokwa gị agụ mmụọ eze ọdịnala be anyị
ịma ọ bụ ọzọ niile naanị oweju ụka anaghị ezu enyi nke hụ ịna oweju ụka achị n'igbe ekwensu ọ nụkwa agwa ma o si anyị eme odo ọ na-eme omenala ọ nụkwa eju ụka mana ọ bịagafuru ndị omenala ọ sịrị ndị chiche emechie ma mechie odo igwe be anyị anaghị ekwu igwe Pọl ọ na-eme ike enye ọ bụrụ onye Igbo ọ bụrụ ya aka emechekwa ekwuo ma biko ihe mere bụ aga m abịa fụ igwe ahụ ihe anyị na-ekwu ihe anyị na-ekwu ọ nọ kama ọ ga na-aza afọ aka ma ngwuo na-aza afọ na-akwalite ndị ngwuo ọzaba afọ nne aga m aga n'obi igwe obi igwe ọ bụrụ na o were afọ Igbo ya baa ya afọ anyị eche ya echiche ọ dị mma nsogbu ọ dị Amechi kedu ihe ndụmọdụ ị ga-enye ndị be anyị ugbu a gbasara otu ha si fụta ka anyị si agọ mmụọ na ụfọdụ ndị ọ na-abụ ekwuta ka anyị si eme omenala ha sị na ọ bụ ajọ ihe ka ha na-eme mana ha afụnanụ ebe a ha si na ike niile dị na ọgbọ ozighị ihe a na dịka isikwuo na ihe ka nte bataziri nte n'ọnụ ha wee mara na onye ụkọchukwu na-ewe ihe ọ na-eyi n'okpuru n'anya ọ bụrụ taa ka anyị ma na maka na anyị nwa mana ụfọdụ ewere ụbụrụ ekwue abịa sị gị hapụ onye ka ọ na-eme nke ya mana otego ndị a bidoro ha abịa a na-ekwutọ omenala anyị na anyị nwa bụ ndị na-eme omenala bụ ndị njọ na anyị bụ ndị arụsị na chi anyị adịrọ ndụ na chi anyị nwụrụ anwụ uru na hafụgoni ya ihe na-ajụ bụ kemgbe ana m agwa gị eziokwu ekwusi ike kemgbe ụka bịara mana na-ekwu na-akpụ ya kemgbe ụka bịara afụbeghị m ihe ha mere asị gị mee ya gị mee o mee ihe ọ na-afịa ya n'anya naanị ihe m fụrụ ha na-eme bụ ị na-awori mmadụ na-anaghị ihe ha ji omenala anyị tupu ụka abịa na be anyị omenala anyị dịburu anyị anyị were ya na-ebi Chukwu bụ Chukwu ọra niile ma Chukwu ndị ụka ma Chukwu ndị omenala ma ndị alakụba ma onye ọbụla Chukwu kere onye ọbụla ji emebe nke ha ndị mmadụ ahapụ be ya wee bịa na be gị si gị na be gị adịrọ mma ikwete iwere nke ya wee na-eme ya nke ya na-adị mma na-aga n'iru nke ga-anwụọ ime echiche ya na m ajụghasị ha ọ bụrụ na omenala anyị adịrọ ma anyị akarị n'ịdị ndụ ọ bụrụ na omenala etu anyị si ekpere Chukwu na Chukwu ada anụ ya ịma na anyị aka anwụchago tupu ndị ụka abịa fụ anyị. Ewe ajụjụ chọrọ ịjụ gị gịnị ga-eme na ndị mmadụ ga-afụcha na ihe a ha na-eme ha na ọ bụ iwere nke a eri eme gị wekwara nke a dịka ọkwa nụrụ oge ofu nwaanyị ofu ụka ebe ejere mee awansị a sị na ejere tọpụ ya na agbụ mee aka ya ọ dị ire ndị uwe ojii akpụrụ gị ya makwa akpụgoro ndị uwe ojii akpụrụ gị ya mana gịnị ga-eme na ndị mmadụ ga-afụcha ụdị ihe dị otu a nwaanyị gbachaa ma ndị mmadụ aka na-agakwa ebe a ndị uwe ojii kpụrụ ya arụchabụ ọrụ ha kwesịrị iji kpụrụ ndị na-akpọrọ ya akwụ ya ụgwọ o wee na-aghọgbu ndị mmadụ ka e wee na ịma ihe kpatara ya bụ na ndị mmadụ amarọ ndị mmadụ na-achọ nke ngwa ndụ ngwa ihe ọbụla bụ na-abịa sị gị na ihe na-eme gị na o si ebe a na o si ebe a na ya ga-eme ya ka ọ mba o nwere mgbe ndụ ga-adị ọnwa amadị o nwere mgbe ndụ ga-adị ịta afụfụ amadị o nwere mgbe ndụ ga-adị agụ amagụ mmadụ o nwere mgbe ndụ ga-adị ime achọ ihe ị ga-achọ ihe ọchịcha ada amadị o nwere mgbe ndị dị ihe niile adị na ndụ sọsọ ihe dị mma etu e nwere chi ofụfụ ka e nwere chi ojiji o nwere ndị chi ha na-efu taa o nwere ndị chi ha na-eji taa ihe a niile bụ ihe kwesịrị ịdị ọ bụrụ ihe ị kwesịrị ịbịa ọ bụ na chi ga-eji wego gbawa mbọ ka ị mara ma nwere etu oge mana chi jie ojigo ọkụnyụ awụsa wara mana ndị mmadụ apụtago kịta sị na ha chọrọ ka ihe na-adịrị ha mma kwa mbọsị ọ bụrụ etu a ọ dịgide mma ọ dị njọ ọ dịgide njọ ọ dị mma ọhịa ha na-eme ha gbara ọsọ wee na-eje wee na-awụgbu ha ị ga-eji aka gị wee mere onwe gị ị na-achọ ka eje buoro gị mma ị na-eje ndị Igbo si na onye rụnyere aka Chizi onye rụnyere aka ebe dị agha ịrụtara nka ọzọ gwa ndị eze okwu ka biko ịmanya na ndị a na-achọrọ na-emebiri anyị omenala ana m achị ịchọkwa ime ihe imewe gị mụ na onwe m echikwa m eze ma ana m akwado ichi ọzọ
nchikwa ọzọ atụ m echi ọzọ omenala onwe nna si nye echi ọzọ ụka ọnwụkwa abata ya mana be anyị onye ọzọ ọnwụkwa be anyị a na-etukwuwe n'oche tukwuwe dozie omenala bụ be anyị abịakwa ọzọ ịgbawo na ihe na-emekwa ndị be anyị ụfọdụ ndị mmadụ eji ome idibekwa na agaghị na-agọchi m gị ọrụ aga enweghị m ike ichi agaghị nye onye anwa agaghị nye onye ego aghachi gị dị anyị bewere agaghị na-ekwenye na-ekpere gị ọkwa na ịgwara aka ọtọ agaghị emeri gị ihe o nwere ike onye na-anaghị akwụwa aka ọtọ ọtọ mkpekwara agaghị ewere m iwe mchinya kwụwara nya nyere ekwensu aka ịmakwa na obi dị ọcha buchi aka iweta ọjị niile achị ma agaghị na-ekwe onye bere ka aga ọrụ gịbe gị makwara ike emere na omenome gịbe marụ so nya bụ oke ọnwa ma dịka okwu eze na ijuru m nwa o sikwere ike nya bụ ihe o mechie doro ọyị mana amachi ndị eze ije ekwe echi eze kparịbachi eze akpara na eze ọdịnala ọchịgị n'ụkọchukwu ọchịgị n'fada ọchị eze ọdịnala enwekwara eze ndị ụka ichikwe fada ichi eze ndị ụka ichi ụkọchukwu ma ọ pastọ ichi eze ndị ụka mana eze ọdịnala bụ onye nke anọ n'ala ihe ọ ga na-enupụta bụ ihe dị n'omenala ka esi agụ mmụọ na ihe niile onye bụ mana hụ nwe ichikwa achị na eze na-amaghị ihe na ojebuwe mmadụ ya kwa ọnwa ma ndị ọ dị mma biko biko o nwere ihe onye nwoke tinyere n'akwụkwọ onyonyo Facebook ka o nwere ihe o dere ebe a nna asị ka m kwuo ka ndị mmadụ nụ maka ihe anyị na-ekwu ọ sị na ya nwere onye ya ihe na-esiri ya ike nye wee gbagide mbọ wee fụ onye ga-enyere ya aka ka o nweta ọrụ asị ya ngwa ya bịa n'ụlọ ọrụ ebe anwa ka ya na onye isi ndị anwa fụ na onye a na ọ na-abịakwa n'oge na ọ na-abịa n'oge na ọ na-apụ ya bịa tupu ọ kụọ elekere 9 ka ya na-afụ tupu ọ kụọ elekere 8 ka ya na-afụ onye a akwadocha kama ọ ga-akwado ka ọ ma na ya bịa ebe tere aka na Lagos ka ọ bịawa ebe anwa o jewe ekpere abalị night vigil ka o jee kpee ekpere ka o wee nweta ọrụ na ọ nọ na o jere ekpere nọrọ ekpere anwa ọ kụọ 4 AM elekere 4 nke ụtụtụ wee natararụ ụra wee larụfe ụra mgbe o ji wee tete oge agaga ọ bịawa ọ bụrụ na oge o ji wee bịa na nwoke abịago n'ụlọ ọrụ ya wee pụọ onye kpọtara ya ọ bịa sị ya ka na ya ji wee ọsịa gị pụba na ịdịrọ serious ọsịa na ihe mere ya bụ na ya jere ekpere ya jere ekpere ka ya wee nweta ya bụ ọrụ ọsịa anyị na-eji ekpere ka wee nweta ọrụ ebe a gwara gị mgbe ị ga-eji wee bịa ọsị nye hapịa na ihe mebu na chukwu si ọ bụrụ ọrụ ya ifu ndị ba si eme ihe na chukwu si na ọ bụrụ ọrụ ya ihe mere ndị isi ojii na ọ bụ na ọrụ ya na ekpere anya jiri ga-ekpetere ya anya mana agwa gị bịa na nwoke a ga-ahapụ n'ọrụ by 8 o'clock ị na-agwa ha anaghị iru ebe anwa ebe ọ na-achọzi ịkụ elekere 9 elekere 10 nke ụtụtụ si na chukwu na ọ bụrụ na chukwu mee n'ọrụ gịnị ka na-asị ma ha were okwukwe ma ha nweghị okwukwe ha bịaba ọ dị ma idea stars gịnị mere na ndị eze were ọnọdụ dịka ndị na-afọ ka ndị Igbo si agọ mmụọ ha na-ekperecha n'ọdịnala na imirikiti n'ime ha adịghị eme ya n'ọbụ omenala bịara abịa ka ha ji achị ụfọdụ na-aza afa bịara abịa mana ugbu a dịka o si dị ụnafọrọ ka mba ụwa ebe ha si weta omenala a na-emechizi nke ha maka ihe batara ka e wee mee chọọ nchọpụta wee ka a ga-esi wee gwọọ maọbụ na-egbochi ọrịa batara ọfụ ya bụ isiokwu anyị ka anyị ga-esi kwesie na nke anyị ike na ọrụ ndị ọdịnala n'obodo ka anyị na-ekwu 09097711009 ma ọ 09023111009 bụ akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ n'okwu a mụ na Amechi Ugwuele na Eze Enugu nọ ebe a wee na-akọ ya gwa m afọ gị na ebe ishi akpọ ọ dị mma nke a ebibiela ka ihe were nke a gwa m afọ gị na ebe ishi akpọ ndị ka email Amecha na-ekene gị Olise gaa n'ihu o nwere ihe ndị omenala na-eme ndị ụka esi ime tata n'iji matụ
nne m ka m bụrụ ga ezigike na nlekwa ile onwe nne m ọ na-abụ ụtụtụ ọchị iwe ọjị ọtụrụ nzu si ihe chebe ihe ọjọọ ejezi mmadụ ihe ọjọọ ahụ bụ ige mere ya chizụkwa ihe ọjọọ ga-eme ya ndị ọkụkụ dị na akpụnwụla asị ebe bedugobedu etibi mere nkụkwa ya n'ike nwa onye ka ga-eji ata ata maka na onye ọbụla a na-agbalụ onye na n'ọsọ nke a bụ eziokwu n'ụka n'ụlọ ayọmi onwe ha ụka nwa na-ala aka onwe onye pụrụ ije n'anya ajije nke ndị ọzọ anaghị aka na-asị na nke aka mmasị daba nke ha mana otu mkpụrụ eziokwu adọọ n'ime ya nke bụ eziokwu bụ na ọ bụrụ na akpọta ndị agha bụ ndị ụka ndị agha etere mmanụ kpọtara dibịa omenala ọ gbarafa ọ ga-agbata ya mana ndị nke na-eme na ha na-ata mmadụ isi onweghị ebe ha ji asa eje onweghị ebe ha jere nwemara aha akwa ka ọ dịmeta maka na oge adịghọ. Daalụ nwanne daalụ. Kpọọ ya afa gị na-ebe ishi akpọ. Ya mere anyị ji pụtazi na-ekwu ya ka onye ọbụla ka anyị na-achite na nke anyị jee were nke anyị na nke anyị bụ nke anyị ka ha bụrụ nke ha. Ọ ya ka anyị ji asị ka gịwa ọ dịkwa mma otu anyị gịwa na-agbasakwa ya ka ị kwesịa na ya bido nke gị jee mara ka ndị nna nna anyị si mee ya ka anyị si na otu a wee gọba nke anyị. Daalụ Basi, ọ ga-adịrị gị na mma. Daalụ, nke a bụ nwaada anyị Basi, ọ ga-adịrị ya na mma. Gwa m afa gị na-ebe ishi akpọ. Nne ka ị mere. Ọ ga-adịrị gị na mma Obiora. Eze Enugu onye isi nchụaja nọ ebe a. Gaa n'iru. Ị mara ebe omenala anyị kpọkpem e nwere ndị a na-akpọ ndị eze mmụọ bụ ndị na-ahụ maka ebe arụsị anyị na ebe ọnụma anyị dị. Ofu n'ime ha na ebe Eze Enugu na ebe a. Nwanne m nwoke kwuo na alụmanị na-ekwu. Ụgwọ Obiora Ameke gwuo. Obiora anụ m abịa. Eyi. Deje. Iti ya debo. E nwere ndị bụ dibe nwee ndị bụ ndị eze ma ya ka ọ ma adị n'ụka na ndị ọcha wetara. E nwere ndị nchi nchụaja n'ụlọ ụka nwee ndị bụ nchi na ha na-ebu ndị amama. Ndị be anyị dị agwa anyị ahapụ ndị dibe be anyị maka dibe dị ndị amama. Ndị a na-eme nke ihe n'ụdọ anyị eme ndị dibe be anyị na-achị ọwa. So ọ dị m ka aka onye na anyị ga-aghọtarị na ọ bụrụ na anyị ghọtara ihe bụ na onwere onye bụ onye isi nchụaja dịka ndị a na-esi ndị eze ma so na ya bụ ihe dị m ka ọ bụ Pennywise pamphlet na anyị na-eme maka na emechetakwa anyị ga-aghọta ihe anyị na-eme onwe anyị. Ekele m unu. Daalụ nwanne daalụ. Emechaa onye isi nchụaja tie ya ọnụ. Daalụ. Gwa m afa gị na-ebe ishi akpọ. Afa gị na-ebe ishi akpọ. Onye? Ajayi? Ebe ka isi akpọ? Ajayi abụ afọ Igbo. Ngwa gaa n'iru nwanne. Daalụ. Eze Bunu ọmakwa maka ya? Gịnị ka Eze Bunu mekwanụ? Hey!
akwa ihe a ka anyị na nsogbu eme eje na Facebook ịchọ Chizzy na ya nọrọ ebe akpa ahụ ma ọ bụ na Kpakpando TV daalụ ebe a ife akara ekwentị m ebe a ọ dị mma ka anyị wee na-agakwa n'iru mana anyị na-akpọ ofu ụka ihe anyị na-ekwu bụ omenala bịara abịa ewepụ ihe gbasara ya na ụka onye ọbụla aka sọrọ ya fido n'isi gwa m afọ gị na ebe iche akpọ Hey, nwanne mmadụ. Ọ ga-adịrị gị na mma nwanne ọ. Ọgọ gị nọ ya eze Enugu nọkwa ya. A na-ekenecha gị. Daalụ. Pius Debe. Ife mere obi na-adị mma bụ na nwa Frefu ebidogo ịlata. Ọ ihe ebe obi dịrị mma. Maka na anyị eleghị anya n'azụ ịma na mmanwụ sị na ngwa ezu ezu elekwa n'anya n'azụ mmanụ nwere ife funarị ya mmefu na alata oge tere anya kịta nwa mmekwa ya lara ụlọ ma anyị kpatakwa n'ọrịa nke a bịara ịma na o nwere ozi nzigara na ekwentị mana ma mefere ya afọ ọ gị wasịrị ya ogodi akịta ndị Igbo na-akpọgodi akịta bụ ọya ikoro karịrị ndị Igbo na-akpọgodi akịta ifugo n'ọya ka anyị ji ekwu odogwu ka ewu bịara n'efechi ụwa niile ife anyị na-akpa ebe ọya ikoro daalụ afụgo m ozi a ọ sị abụ m Igwe Nwa Okike ife ndị Igbo na-akpọ ọya bịara ugbu a bụ ọya ikoro gwa m afọ gị na ebe isi akpọ bee ya nkenke ọkwa Ọkịja dum Ọkịja eze Enugu na-ekele Ọkịja dewo gaa n'iru nke bụ eziokwu bụ na nna m ukwu mụwa amaghịzi ebe ndị nwa bụ ndị okpukpe ahụ nọ mere na ya bụ ibe na-apụzi ugbu a enwe otu ibe na-achọ iche maka oge eze eluigwe na-ekwu maka iji ọfụma ibe meruo anya na ọfụma ka ịmata igwe onye dị ọfọ enwe ọtụtụ ibe na-eji ọfụ maka ha ji amara ha bụ ndị mpụ ndị ọfem mana ọtụtụ n'ime ha mana ọtụtụ n'ime ha siri n'ụzọ na-ezighị ezi ome ha ma nji nwa ọfụ ibe n'ife nke a na-amụta ata ọtụtụ m ọchị ma ndị nke atọrọ aba bụ igwe amụma egbu ọkwa mmanụ oge ọrịa na-abịa ọrịa adị mkpegokwa amasị igwe amụma ka a etu egbochie ya onye ọbụla nọzi n'ọzọ ihe ga-atọba ọchị bụ na mụwa echegoro ihe ihe Chineke ji chọọ ịmara onye ọbụla nwe onye okwukwe siri ike daalụ ise daalụ ọ dị mma eze Enugu ka anyị ji nwayọọ wee na-apịachi ya kedu ndụmọdụ gị n'ihe a niile ekwuru n'ihe ga-ihe gbasara ihe a niile na-eme ugbu a gbasara ọdịnala
afụgonu ka ndị mba ọzọ ha kwụsịrị na ya ha sị na ha na-atọpụ na agbụ na-afụ na-eme ihe ndị ọzọ ebe a na-asịzi ya mechie ka ha chọta ihe a ga-eji gbochie nrịanrịa a. Kedu ihe ị ga-ekwu ka anyị ga-esi wee kwechie na omenala anyị ike na ihe ị ga-agwa ndị igwe gbasara ka omenala Igbo na nkenke? Ihe na-agwa ndị igwe bụ na ịma na achị na-ekere ọrụ eke ndị igwe nọ mana agwa onu n'oge gboo anaghị adụ ka igwe adụ ọ mmadụ kwụkwa ụgwọ dụọ igwe ọ kwụọ taụntaụn mmiri were dụọrọ igwe ọ ka erite ego o ji dụọ igwe kịta bụ igwe ego mana igwe chifuru be anyị bụ igwe ọha na eze gbofutere chiachiwa anyị ma nkịta ha na-egoji ego mana ana m agwa ndị otu anyị bụ ndị ji ọhụụ eme ihe maka anyị na-atụ ọhụụ egwu igwe ihe ọhụụ na-egbu ọhụụ ejide onye ọma ndị mmadụ sokweghị ha na-abaghara ya maka kama ndị mmadụ achụghị ọsọ mmadụ chụwa gị ọsọ ana m achị ndị igwe ha kpachara anya ha ichukwu eche kpachara anya maka anụba anyị na-ike ewe iwe ọ na-ewere ha iwe so nna-achị ha dịka anyị nwa mụ na onwe m ana m agọma eji m ọhọ anyị na-agọma n'okenye be anyị mụnwa bụ onye isi nchụaja n'aka ma mgbe niile ọ mụnwa bụcha okenye ndị na-agọma ya bụ ana m edu ụmụaka ahụ ọyị nụkwaghachi ha na anyị anaghị eri ihe ọghọ na-egbu idekwa ike ọmachi nke gụọ ma kpewere ma anyị ma ekpere ma onye gachi nya na akọmandị chi ndị akọmandị Chineke kedu onye bụ ịkọmandị oji ndị ọzọ ya bụ na-agwa ndị Igbo be anyị biko nụ wetuo n'obu anyị. Amechi, ihe ndụmọdụ gị na nke ka anyị pechie. Ndụmọdụ mbụ a ma ekwu ya na-ekwusi ike sị na ihe na-eme mmadụ kwesịrị itinye uche n'ihe na-eme chee ọfụma wee mara ka o si wee dị mara nke bụ eziokwu na nke bụ okwu asị dibịa gbachara gị afa were uche gị gbara onwe gị ihe niile a gwara anyị n'oge ụwa na-ebido ka anyị si wee ma ka amamihe si wee bataba anyị kịtazi ị kwesịrị itinye anya ọfụma mara ma eziokwu ka ọ bụrụ eziokwu mgbe ha bịara na be anyị ndị hapụrụ ndị bụ ndị nna anyị ha kọwara anyị bụ ndị kpugara anyị n'ụlọ ụka na ihe ha amachara ihe mgbe anwa ha gụrụ baịbụl ha nwere ụdị ajụjụ ha agụ mana kịta anyị na-agụzi ya anyị nwere ike ịjụzi ajụjụ ha jụrụ ya mere na anya emepego anyị etu o siri wee mepe ha oge anwa kịta ka anyị mara ihe anyị na-eme eme. Daalụ. Ọ bụ olu eze Enugu isi nchụaja n'aka Mangwo na Amechi Ugwuele nke na-agbasa ozi ode akwụkwọ na-eme nchọpụta pụrụ iche gbasara ihe na-eme n'obodo ka ị nụchara ọnụ ugbu a Tobel bugara anyị ihe a niile na Kpakpando TV anyị wee na-asị biko ndị Igbo ka anyị natawanụ na omenala anyị dị ile ọ dịkwa mma ka anyị jiri adozi obodo anyị na ihe niile ka Chineke ji jee anyị mma na omenala Igbo. Ana m asị na ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị mma udo ka anyị chọrọ. Abụ m Chizzy Ani